Mazi Dibia, asking Kambia can I'm very, very disappointed at you. Yeah, Mazi Dibia, you don't fall my hand. I swear to God. Respect in the 100%, or what that I go to 70. Agbabam that you of all people gave me more to God to make. If we been see rate, if you can see rate in Abia, if I was at all menana, if you may just Obulos I can get down, and they follow their hand, they can quit now. Ijem no na birthday, Obi Cubana, Pueba, Metuon Igbo, Metuon Domenana. It's you. Na makano Obi Cubana Diego, Kid way, Kori Kenga, Woke Moko, Isiago. Nwoke jide ebube tọọlụ nwoke ibe gị na ọ na-azụ ya ọba na-agba egwu maka na o ji ego maka ego ka iji wee wa ugwu na atara m Obi Cubana isi na Abuja base ọ tomboy Indomie generation onweghị ife ọma gbasatara even say adị ọdụ nshọ nọ na-eme omenala ọ ndụ ka so ife ihe ma gbasara ya na onye na-ebule m bụ gị nwata ọrịa deten na ife odogwu jide ebube and also be up as Osia was here we Koluku and Yalokwa no Kubu, in Wakonye, Buemako your level. Make a kiss, your warm wedding, my even Kanayo was disappointed, Ebeno. It I can find hey, fear. If you may boil, but I want do an apology video for that nonsense he made here. Share this video. Thank you for watching. Subscribe on this channel, share this video, like, comment. Thank you and God bless you.